gonna be in that church on next Sunday. I catch her in mass. A fumuni water. Ntiwe buno kwa mwakati yo. No. Bamingiledo. Sibi aba putia. Unu tukego. Kono jeba putanwa nuni. Na bro se ego beri akai anato. Away, my country people, it don't happen again, it don't bust. No be small matter, no be small thing, no make una carry on a joko. Take sit down, come listen to this one. Only my ear, no fit hear this one finish show. No be small matter. I know say most of una know this man, the GO of Omenala, Eziokwu, aka Mathias Ezeaku, Ejiofor. My people, I don't know who go settle this palaba. No be small thing, no. Una know say Mathias, he not to like African pastors, so he they call them say they be scammers. No be small thing, my people. For this video, so no be small basbo, so Mathias Ezeaku vitalize. No be small vest. I don't know who go home Mathias Ezeaku, my people. No be small thing, no. He use math to tell this man of God, my people. No be waiting, I go use my math. They talk finished before I go leave una. My first greet una. Good morning, good afternoon, good evening, based on where you are watching me from. Okay, guys, make una watch the video where Mathias Ezeaku for the vitalize. Make una regade. Omenala bụ ụzọ eziokwu na ndụ alụkwụsị. Arụkwụsị na ala Igbo maka na omenala bụ ụzọ eziokwu na ndụ. Ụmụnne m biko nenenu vidio a. Ihe a vidio nwanne anyị nwoke bụ Cat Christ. St. Joseph Catholic Church Enekwasomp Mmelo. Gbasara nwa ya nwaanyị Chisom nke m wepụtara ihe gbasara ya n'onyonyo n'ilu akwụkwọ mba ụwa kpọrọ Facebook. Biko krienu vidio a. N'otu Kristi ibe ndị arụnụ, mụnwa bụ Catkis St. Joseph Waka Parish Enekwasomp. Okwu a na-ekwu iji were megide okwu ụgha ekwuru na Omenala bụ ụzọ eziokwu platform megide parish priest m, megidekwazi ụka, megidekwazi nwa na onwe m. So okwu ndị ahụ gbasara nwa nwaanyị bụ Chisom eposuru wee na-asị na ụka enyere ihe, fada enyere ihe aka, ụka enyere ihe aka. Ihe niile ndị ahụ bụ asị maka na Chisom bịara n'ọfịs fada na Tuesday dịka onye ayịyọ. Mụnwa nọ n'ọfịs mana ọ dọjiri m jekwu my second. Fada wee nye ego dịka etu o si nye ndị ayọ maka na fada ma onye ọbụ. Ọ bụrụ ọkụ fada n'ọnwa Catkis ka ya bụ ma ya wụ na-ekwuweziere okweghị okwukwu. Ya nwa na onwe bụ Chisom siri na be Mbaka ebe Ọktoba Nọvemba ka o si wee be mpụ, o siri be mpụ ụbọchị chejizie ọ chọrọ nnata the worst mkpọ ya na fon kọtụọ fon, mkpọ ya na fon kọtụọ fon, n'okete fon ya agazi aga. So biko na ihe ndị a ekwu ihe ndị a bụ ka ụnụ mara na onweghị ihe ọbụla fada bụ n'uche, nwekwa ihe fada merie n'obiọma ka fada mere etu o si mere ndị ayọ ndị ọzọ obiọma. So ndị be anyị nabata na ayọ ya ma lote nwatakịrị a na ekpere. Unu anụgo ife nna anyị ukwu kwuru. Nna anyị ukwu bụ Cat Christ St. Joseph the Worker Catholic Church Enekwasomp ife o kwuru. Now ngwa ka njụọ unu. Nna anyị ukwu bụ Cat Christ nke bụ eziokwu bụ na vidio anyị melụkwa mmanụ oge nwa because mụnwa chee na gị nwa in particular apụgo na the church. Because ọ bụ na mma na oge nwa in particular mma akpọgodo gị na phone first. Ịghọtakwichi na mmakwa na mkpọ oge n'ọkwa ofe akụkọ a Chisom na ha akọọlụ m na ego adọrọ ka ị ya na-ekwu maka ama m na ọ bụ na ego dị a ga-eje gbapụta nwa gị nwaanyị bụ Chisom since over getting to a month and ọ nọ n'ụlọ ọgwụ. Ị gaghị agbalapụ ya di ya. You know? Now ana m ajụ gị nna anyị okwu esi n'ozi na Omenala bụ ụzọ eziokwu na ọ bụ okwu ya. Kedu ka o si bụrụ okwu ya? Voice nwa gị nwaanyị ka m postiri ife ọ gwalụ m and anyị nọrọ onwe anyị nwa gị nwaanyị bụrụ case ya bịa na my office. All my fundamental right to do everything humanly possible legal ka adị sure na nwa gị nwaanyị si na ụlọ ọgwụ pụta. So mgbe ya kpanyere mmụọ m bụ na ozugbo ọ kpọrọ position gị na Catholic Church bụ St. Joseph Enekwasomp nsokwa bụrụ one of the member mgbe nka nọ under brainwash Christianity.
because no to obiala unu kịta unu afụ na ihe niile unu na-agwa isisi no brainwash na Jizọs na-egbo mkpa na ọ na-eme nke ife niile na-abụ ọrụ gọọmenti na-alụ ọgbọ nwa gị nwaanyị tata na-alụ ọmụmụ nwa gọọmenti na-akwụ nwa ahụ ụgwọ gọọmenti ga-enye nwa free delivery mana unu bụ ndị chọọchị sị na anyị gbakwute Jizọs ka ọ gbanwee ọnọdụ anyị not even gọọmenti church fail lead a massive protest to tackle the government to do the needful as it is being done everywhere in the world. Una say ekpele o si etienu ekpele kpefute nwere chisom achọwa practical solution and all practical solution aka iso. Now dada nnukwu ana m ajụ gị si na chisom anaghị anụ ihe ọ maka na chisom adaghị anụ ihe na ọ gbapụrụ gbanakwuru nwoke ka iji lapịa n'ụlọ ọgwụ anịnya na nwunye gị na-anọkwa di ya nwunye ga na-evisit ya ha na-anọ iwe lapụ nwa gị nwaanyị di ya for 3 weeks why nunu na-akụziri anyị na Bible sị I forgive mmadụ 70 times 7 na Bible ndị ọchụ nụ na-agụ ụsịlụ si forgive 70 times 7 ijikọ otu okwu niile short chisom needed help yesterday aka njele ebe a wejere ya 5,000 naira onye otu anyị wetara ịghọtago ofu religion ofu ya agbụrụ Osinachi Nwachukwu ọ na-pretend religion agbanyeghị na Osinachi Nwachukwu bụkwa master of brainwash ọ machara ihe na ha na-eme with pastor have scam pure scam o nwere idea ọjọọ ọ bụ aba ndị dị frustrated na wori people na-anaghị ego na ofu pretend religion a Osinachi Nwachukwu pretend gidere nwunyu anya ofu pretend na ka Chiedu Nwadike pretend ga na ojene nke Mbaka wo olive oil mpụta gwa ha na ihe Mbaka tere ya olive oil bụ scam na ọ ga-anwụ na ọ bụ na o mere ihe dị otu a ma Chiedu Nwadike mechie nwụọlụ onwe ofu ya na ha emechi so m mgbe m wejere ya da 5,000 naira yesterday I wanted to do a video with her gosikwa onye wetara ego a ndị otu anyị niile na-akpọ m ji ebe a present ya na platform anyị ka e nyere ya aka maka ma m na ochewagodo turn ya kịta ọ ga-eluche more than 2 years ef olubeghị anụ mana enwego many people dị willing to help her mana ama m because of religion me Chisom ji wee sị mbiko na ndị be ha ya abagharị ya mana ndị be ha ya egbu ya ma ya pụtakwa egosi ya na Facebook kịta ka e nyere ya ka na ndị be ha ya egbu etigbu ya na ụjọ ama nkwu ya so but I have to take permission from onye nye m the 5 times osi m nye ya m were the money mee gịnị nye ya I can see about after yesterday. And do not which is some of a stone throne from St. Joseph the Walker. It was me many humanly possible catch some see about apota. Uno one in the bomb no parishioners na St. Joseph. Because if I need a big bomb, a drum get that phone which is some mono, unajaba to kego. Otuan Jim 5,000 on your toy in Yalamo. Echini na gwam menyo ofu nwabem 10,000 ko weje gwa dia na afa mo onwe m nye Chisom ndị St. Joseph the Walker to call na ego ka nye Chisom isi na Chisom ga-agwụrụ fada na agwa ya na ọnwa akati Christ mana Chisom ga-agwa m nwa na ọnwa akati Christ o fada parish priest gịnị ya na-alụkọ ọrụ Chisom meet anya ọ gwa ya na ya bụ nwa akati Christ just ọbịa ka onye ahịyọ ekweta m ka m yali koju ọnụ because anọghị m ome mana ekweta m so manobu na Chisom egwulo m nwa na-ekpuchitezielu the parish priest na parish priest biko ọnwa akati Christ malụnụ ka ya esinyere ya aka asọ gwa gị si na ego nke gị weta kpọkuo ndị ụka ka atụ ego nananụ enwe m right ịkpọku unu nyere m mbụ n'aka maka Chisom gịda bute infection ebe ahụ nwụọ ebe ọ kasị ewute m n'ọnwa ka Chisom mụrụ Chisom ji operation mụọ nwa a present cat Christ na a very big church do otu a a whole Catholic St. Joseph Catholic Church na kwasomp ihe ọ ga-ewute si m n'ojo operation mụ nwa nna anyị kati na-ekwu maka na ọ dani eke ịlọpụrụ nwa ga-alụ ya ka dị open ji operation mụ nwa ọ na-use public toilet for over a month and ọ na-eshare public toilet if this girl na-alụ ọkpịa niile tasịa akpịkpa who is fooling who yes nna anyị kat Chris ama m na side gị ihe a na-agba egwu gị ọfụma ka ị ghara ịlụ ụzọ ọlụ gị fine mana ka m nwa na-agba egwu nke m na-agba egwu ị na-agba dị iche nke m na-agba dị iche onwe onye m na condemn I'm not condemning anybody but ihe na-egwu pure arụ chọọchị gbago na Igbo wa ihe chọọchị gwugolu ndị Igbo dị ka aja onye oribodi bidogoro nwa akati Chris ọkpọba m ọkpọ Jeremiah ka ọkpọ Joseph ọkpọ Elijah echini na ha ya bachakwa ya ta echini na mbụla ancestor nwa echini na mbụla ancestor ụmụaka ya gbọgwa m Holy Ghost fire gbawa Peter and Paul ndị ezigbo mmadụ
ihe a na-etiji mgbe ọsọ ga-eri bido gị enweghị ekwenye Jizọs na-asọpụta n'ụwa. Ife a bụ ife ndọcha ji ike anyị agbụ. Ife ọ na anyị bụzi the international beggar. Africa bụ international beggar everywhere in the world. Ha na-beg to be a citizen of Italy. Ha na-ayọ ka ha nweta akwụkwọ Rome taa, ka ha nweta akwụkwọ England, ka ha nweta akwụkwọ UK, ka ha nweta akwụkwọ Germany, ka ha nweta akwụkwọ Malaysia. Onye ojii na-ayọ onye Nigeria, onye ojii onye Igbo na-ayọ ka o nweta akwụkwọ Dubai. International beggars ka anyị bụnụ. Ọ bụrụ ife Jizọs mere anyị n'ụka. Maka na ihe niile bụ ihe gọọmenti kwesịrị imeela anyị, ma Chisom na ha akpọ ụka na-akpọ onye nwa bụ ọrụ gọọmenti. Mana ndị ụka sị anyị cha na-ekwensu na-eme anyị na Jizọs ga-azọpụta anyị. Na kọmuniti ka ị ga-abịa n'ala Igbo, kọmuniti enwere factory ga-eme mmadụ 10 employ once. Ị ga-afụ more than 100 churches n'ime the church a na-ekpe ekpere prosperity, every spirit of poverty die. Mana phone iji watch m nkịta, device iji watch m nkịta nyere more than 10 million people ọrụ na each village today n'obodo biele gị Jizọs na Bible. Ndị ụkọ na-apụta gbadosi ụkwụ iko n'ofu graduate na si ya na Jizọs na-enye ọrụ, na Jizọs na-agwọ ọya. Mgbe anyị ga-ewe ekichi ụmụ Igbo ọ bụ na-egosi ha onye anya onye ndị Igbo, onye Igbo Jizọs gwọrọ ọya, ma onye kpụrụ isi Jizọs mere ọfụba ụzọ bịara ngwụlọ ga ije, ana Igbo ga-ajụ na ajụjụ. Mana ka anyị kwegodokwu nke Chisom, ndị ụka emewego m obi. So dodo ndị St. Joseph ana m ayọ unu n'isi Chisom si je gbapụta ya. O nweta infection nkịta, infection mba anyị alụkịta ọnwụọ, parish priest ya eje nia, fada ya eje nia. Una ha ya si sweet, una ha ya si sweet je inia, una ha ya si sweet je inia. Ugboro ne ka ndị parish dị iche iche na Igbo na-ebupụta si sweet Sion na na-ejeberia. Ugboro ne every year na-ejeberia. Every year a na-ejeberia young boys asị na Chukwu weta n'owologo. Chisom nweta infection nkịta out of ama m na ọ bụrụ na m mere video yesterday akara ịgbapụta ya, mana out of religious spirit in Africa emegi ya nụ osino na ndị be ya egbu ya na nwa anwụ nkịta post bịa na Facebook RIP achọba ndị na-eme the family na ndị na-egbu ya. Ọ bụrụ ụgwọ ka ọ bụ ya bụ na nna agbu ya ndị St. Joseph. By the way, ha gbakwuru m ụgwọ. Eso m na ndị nyere ego na ebido m na nwata nwetawa ego 99% of ihe na-abịa ụka ebe a ma onye mbụ. Ana m enye last money nkwere nkwa ebe ahụ either 100,000 or 50,000. Unu nyere m papa bụ ọga kati either gị nwa ma ndị ọrụ unu nyere m akwụkwọ na-efile. So the ego dị ka m eweta ya that month. Unu akpọọ m na phone, unu kpọọ m na phone. So ofufe unu aka m na-akpọ unu bịa nụ bel onwe n'unu nọ n'iru St. Joseph na Birmingham dị n'iru Tony ụzọ egbu na m n'iru St. Joseph elekwasom. Eho nwa present categories ekwesịghị n'otu a. Biko nụ Chisom jere ka onye ayịyọ ekweta m ana mgbe o mere so, mana m nwa na-ezigazi iru n'ozi ya publicly je na-agbapụta nwa unu na kacha ma mgbu onwe ya ma nje onwe ya mere ego. Ịghọtago? Ọ dịghị ọrụ kedu ka esi asụ ya n'Igbo, ọ ma nje onwe ya mere ego n'ihe siri ike. Ịnụgo? Sinyere ya aka, sinyere the family aka, si je gbapụta nwa ya. Onweghị onye ọ dịrị ma ọ rapụ nwa ya n'ụlọ ọgwụ. Mana katia man fight in this position na fight gị na to the church o mee ya chụọ ya kunite na ụmụ Igbo. Nenu mwa beze akonya bido NGO 4 years ago. Now Bugandi Catholic and Anglican Pentecostal here in no from one hospital to another. Na nenye olive oil. Na sonyo ya book o mas no ga dem. Ogwefo ani Igbo gato. Ogwefo unu ncha niile. Unu bụ ndị kpọrọ unu father na bishop na pastor. Bugolo ndị Igbo with olive oil with a healing agụta na akwụkwọ onye ọcha dere. Na akwụkwọ onye ọcha dere. Na akwụkwọ onye ọcha dere na asị na agụta healing. Run agụta healing na akwụkwọ. Why na medication ka ndị nna nna anyị ji agwọ ya. Nyenwe ka ejikwa agwọ ya everywhere in the world. When you go mbosi pope na-eme mmadụ healing. No. Na bịa ba na-emere anyị healing. Receive orobobobobo tete reke yama nwatakịrị agụ na agụ ada kponye ọkpa enu Chidimma dalada akponi n'ọkpa enu kwunyere 20 million account anointing ebudobia omandaza anointing na ndụ again all poverty onye ọcha na anointing no so onye oji so onye isi oji na-enwere ọkụ nepa maka ọ chọrọ ihe nne free international beggars ọkụ ihe religion dobere anyị ihe bless 99 is odi ọkpa na ya ayịyọ ihe ọmachi ihe ọjọọ na ihe Elijah so na anụ gị nna anyị ukwuru nwere be nsi kwugide gị I repeat it again. Nobody na mma na oge nwa ka present Catholic
categories ebe aka amị kpọbịgo picture gị niile dị be m nụ ụmụaka m niile mgbe aka na brainwash m mere baptism ọ gị nwanụ ọgwụ ma isi na ọka ibu na mgbuka here so I would have called you at the first time na mma na ọgị nwa mana mkpọgodigo ọgwụ ofu okwu a Chisom gwa m ka ya agwa m na ọ gaghị esi gbapụta ya so ana m ayọ ndị St. Joseph ọ bụrụ na Chisom apụtahụ n'ụlọ ọgwụ ahụ from now till Sunday nke aga ọ pụtahụ n'ụlọ ọgwụ a next Sunday m ga-abịa ụka na St. Joseph the Worker mbịa ụka akachara ya na masị mpụta n'ilu ọta ebe a tiwe mgbu ka atụkọ ego je gbapụta ya Hayes onwere ihe mmụnụ ga-eme ma Hayes na-akpọ polisi anyị ncha niile nwe polisi afọ Hayes ihe niile na-abịa ụka ebe 99% of them mam why are we suffering ourselves for crying out loud so from onwenebere ihe mgburu ma emehọ je gụọ my history Sunday nke aga echi niile gị da mmenye mmadụ 10,000 ewegharịa Sunday nke aga Sunday ọzọ na-abịa bụ na Chisom ka nọ n'ụlọ ọgwụ a m ga-abịa na that hospital m ga-abịa na that church on next Sunday akachara ya na mass efu m n'iru ọka ntiwe bụ n'ọgwa nwaka tio nọ na Bamingledo si bịa gbapụta ya unu tụkọ ego ka unu je gbapụta nwanne unu na ọ bụrụ sọ ego beri ya ka ya na-atụ